na ndị ka bụ ebe anyị si bịa maka na ya adịbụ sọpraịz ife onye rọsi ife onye ebe na be ha ka a na-asụ ụmụ ha be ha ọsa iwu ndị Igbo ma ndị India na-asụ be ha na iwu ndị Igbo na-asụ ụmụ anyị oyibo nọkwara ha ya azụ awọda 5 pass nke ọ dịsa 3 ewede 5 pass na akpa m ọkwarakwa anyị si bi mba achịghị ihe n'Igbo ya asabịa n'Igbo ịsa anya n'Igbo iwu no 5 pass so nne kedu afa gị kpọrọ olu m ya n'isi ka isi abịa nọ na ọgwọ ajụjụ a osiri ike nne kedu afa gị n'Igbo ọ bụrụ na ahụla ya o jide maka ya na-abịa na isi ọ bụrụ na ahụla ya nna kedu afa gị onye ọzọ Kenechukwu Richard ọzọ. Nna kedu afa gị hapụzie ego onye ọzọ mba ọ dago nne kedu afa gị nna kedu afa gị ị mara ya nne kedu afa gị nne kedu afa gị